kedu ka isi n'anya onwe dị ka dibịa egedo nwije dị ugbu a dịka isi fụna ị na-agụchazi agụcha Dibịa Omike. ndị kpoo ya anya kedu afọ mbụ eze nna ya gịnị bụ afọ gị Favor kedu aha Igbo gị Chiamaka. mụ na gị ga-akpa nkata n'asụsụ Igbo naanị nkeji ise ọ bụrụ na ịgbakwa bekee nye gị puku iri ọ ga n'ihu ngwagide Chiamaka oge gị bidoro ugbu a Ị ga-set side. onye bụ eke bụ Abụ m onye Anambra. nwere ike go time Jesus. mana m ga-enye gị ohere ọzọ ebe na Anambra ka isi Umenwale m Anam. onye Anam ebe ị na-Anam Umenwale m. mgbe nwere m ọ dị mma gwakọrọ m otu ihe eji mara ndị Anam Eji ịkọ ọrụ ubi wee mara ndị Anam. ọkwa ya naanị ya ka bụ ihe eji mara ndị Anam ịma Eji ịkọ azụ, ịkọ akpụ, ji, ede, ihe ọbụla dị. onye egwuta mmiri ọnụ unu Ya. nwoke na egwu mmiri Mba. ị maghị egwu mana ịbụ onye Anam ọ dị mma ebe anyị nọ ugbu a kedu ihe ị na-eme n'obodo a M na-agụ akwụkwọ n'obodo a. ị na-agụ akwụkwọ kedu ebe ị na-agụ M na-agụ na AU Funai. ọ dị mma enwere iwe nne m afọ ole ka ị dị ugbu a Adị m afọ ị ga na-aga na-ekwu okwu ị na-eme ọfụma adị m afọ 19. 19 Ee. ka ede Ee. tupu ị bata ụlọ akwụkwọ nwere aka ọla ị nwere Tupu m bata ụlọ akwụkwọ. onwere onye ị na-eme wee bata mahadum iche n'ebe a ka ọ kacha mma A sị na ịgụ akwụkwọ dị mma. So achọrọ m ịgụ akwụkwọ. so achọrọ m ịgụ akwụkwọ so bụ English Asịrọ m so. Achọrọ m ịgụ akwụkwọ. ị na-asịcha ụdị asị ya nne m Amaghị m na ọmụma gị a niile amaghị m na m tinyere ya. mana itinyere ya ịgbanịrị deme So ị ga-ewere ga nọ. so ọzọkwa mgbe enwe niile na-ego m bịa akara wee pụ enwere kedu ogo ị nọ na mahadum ugbu a Nọ ogo nke anọ. ogo nke anọ ihe ị na-agụ afọ anọ ka a na-agụ ya ya bụ na ịgụchawago nwere ugbu a ebe ọ bụ na ịgụchawago kedu ka isi n'anya onwe dị ka dibịa egedo nwije dị ugbu a dịka isi fụna ị na-agụchazi agụcha Di ngụcha mmasịrị ka m ga nụọ di o nwere ihe m chọrọ ime mana dibịa Omike. ndị kpoo ya anya kedu ebe ihe anyị siri ịchọrọ ime Achọrọ m ịga ụlọ akwụkwọ ebe a na-art film. ebe a na-act film ihe agwa bekee ka na-asụ ụlọ akwụkwọ ebe a na-chere ị chọrọ ije mewe fim wee ejije ị chọrọ ije mewe ejije ka ị chọrọ ije gụkwụ ya n'akwụkwọ ọzọkwa Achọrọ m ịga gụọ ya n'akwụkwọ. mana echeghị n'oge ka ị na-emefu Anaghị m emefu oge. ebe ị gụchagoro mahadum afọ anọ pụta ijekwa mahadum ọzọkwa Nke a bụrụ mahadum. Jọsọsọ otu afọ ka m ga-agụ ya and achọrọ m. naanị otu afọ ọ dịkwa mma ịchọrọ ibido mewe ejije M na-eme ya. ị na-eme ya ugbu a enwere ndị sonye wee mee ya bụ ejije mbụ nlebi ya ahụ na Asaba. enwekwa n'ilu eji eme ejije ụmụ mma nwaanyị Daalụ. dịka isi ekwu isi na ọ bụ na dibịa ugbu a na ị ga-elebanye anya